Because the mice who did every not Jimmy. He will be our lodge and one more cat of it. Jimmy was sitting so angry and wild. Who got to wait again? Or people come to mind out of the game. I know when we get by and move the water. And you make it move the water, make it move the water. Who could go on a much like an apple. I got a book. I got a governor. And just a piece of Goyan and I go on the rancher. Ogia, Voz. Open our lap, women are not swayed. I'm not grabbing anyway. You watch you, no problem at the time. Oh, I do to do. What am I boys? The man I will not know about. I did. Where you remember? When you got those. Oh, I with the man. When you talk about boy, I got my animals. Now, get to St. John, pray for us. St. James, pray for us. Get to Georgia, walk on the line. Get rid of the line, mine. And I don't with anyone where to our brother. And then I saw with Maranam, the Pope, the ball, Nachi. The ball of the knees on the way was a plan. Ogun na tọgbọrọ ndị Igbo bụ biko arịa ndị Igbo taa ka m na-ekwu ya ebe ọbụla kpọrọ okwu a egbuola m ya ma mba United Kingdom ma South Africa ndị Igbo na-akpọ m naanị otu okwu a ka m na-ekwu ka ndị Igbo were Chineke kpọrọ ihe n'ihi na wezụga Chineke onwe ihe anyị nwere ike ime. Okwu ọzọ m na-ekwu bụ o nwere mmemme chere ihu ugbu a icheta 50 ọgụ Biafra bụ abaghị m ikwu okwu Biafra ihe na-ekwu okwu ya bụ Igbo ma Chineke nyere anyị ntụziaka n'akwụkwọ Leviticus isiokwu 5 bido okwu nke 8 na mgbe ọbụla ihe mere 50 na a ga-eti mkpu inwere onwe nye ndị ọbụla ka abanye na-eketa ha. Ọ ya bụ ihe anyị ji aka ugbu a. As prophetic and prayer people, we are already on it. But the grand finale will take place in Owerri a week today, from 10th to 12th, because the Civil War ended on the 12th of January 1970. 12th of this month will make it exactly 50 years. And we are marking it prophetically to announce our year of jubilee. So I will give this my small book to the leaders here. If you read it, you will understand what we have been doing for 30 years. My name is Apostle Dr. Oluyoji, the Vision Bearer, International President, World Igbo Prayer Assembly. Earlier today, we witnessed the official commissioning of the ultra-modern Igbo Revival Center built by Gregory University for the collection, preservation, and archiving of our historical documents, and for the promotion of Igbo culture, traditions, and history. I commend Gregory University too for this project, which I believe will contribute substantially to Igbo revival going forward. The World Igbo Summit is a platform created in 2015 by the World Igbo Summit Group and Igbo Revival Center of Gregory University, Uturu, for intellectual dialogue and for building elite consensus aimed at re-engineering the Igbo nation on the part of organized growth and development. It has since inception been making efforts in revolutionizing the consciousness of the Igbo about our homeland. We have tried to bring together Igbo collectives and leaders to partner together in a non-devoid of any parochial or partisan interests. The World Igbo Summit is a simple mechanism moving forward
leveraging on our numerous positives and God-given abilities, intellect, experiences, and exposure to the trade and the condition of our homeland. It has become a platform for continuous dialogue, for strategizing, planning, and developing a roadmap in all sectors and monitoring the Igbo growth and development. Our concept is hinged on cooperation, collaboration, and networking of all Igbo interest groups, organizations, institutions within and outside our league, our diaspora communities, and other individuals and groups. World Igbo Summit has supported organizing Igbo in reaching out to the United Nations and the global community, providing platforms for dialoguing with these bodies and making them aware of our existential challenges in this part of the world. Produce intelligent results to the benefit of the Igbo and others. It is pertinent to remind us that World Igbo Summit is a product of the Igbo Rising Center of Gregory Vastutu. RRC is a center dedicated to the protection, projection, and propagation of Igbo heritage and interests. It is the brainchild of your noble son, Professor Gregory Charles Ibe, OFR, a man with a strong passion for his kinsmen, the Igbos. We, working together with notable elder statesmen of Igbo, he came up with the IRC as a president, the only center with the right setting for fostering the cultural heritage and interests of Igbo nation. Working through the university, he has erected a complex dedicated story for documentation and study of Igbo history and accomplishments. This he did with the approval of the BOT, Council, Management, and Senate of the University. It is well known that new BOT Council of the University was inaugurated 2 months ago. The BOT membership comprising of prominent Igbo sons and daughters is chaired by none other but His Excellency, Rear Admiral BBC Kalu, retired, while the council is chaired by Chief Nyema Okuchu. Governor Ebichu Kiwe. Afudimkpo ebiokwu afudike ebia bịa n'ike maka na ihu dike na anyụ mma nkọ. Nke a bụ mbata nke Commodore Ebitu Kiwe, onye na-anara ezumike nka. Ya bụ onye Igbo dị ndụ nọkarachara n'ọkwa dị enu n'ọchịchị nke obodo a. Onye ọbụla ga-akwụrụ ọtọ kene ya maka na odogwu abụghị gainem. Ya mere ọchịagha anyị na-asị gị nnọọ. In Nigeria, Petros is out of the country. Do you get me? Petros is out of what? Good. That's not a good title. But it's a realistic one. Post-Civil War period. Nigerian governance and the Igbo participation in it has drastically declined. Today, of the tripod that founded Nigeria, Igbo, Yoruba, and Hausa Fulani, one leg is seriously conspicuously missing, and that is the Igbo one. For those who have any way of analyzing Nigerian governance today, they should go and find out whether this is deliberate or accidental. Sin of omission or omission no longer matters. We are the victim of it, no matter what brought it about. For people, there is no joy in being relegated to a political oblivion in a country we love and built by our founding fathers. In fact, we sincerely have become, over the years, patriots and nationalists without a country. This is an anathema and absurdity which cannot thrive among energetic, enterprising, hard-working, industrial people like Igbo. Time and again, their capacity to turn obstacles into opportunities and difficulties into dividends.
We must stand up for our interests and put a stop to further humiliation and acts of political impotence and impunity and its political sensitivity that want to send the Igbo nation into political obliteration in Nigerian governance. According to famous Igbos of what we call status duality of Igbos, it has not helped us at all. Distinguished ladies and gentlemen, we have options, and we can safely exercise those options by recognizing the reality of Nigeria, its history and its foundation. Nigeria, as we see it, is an ongoing project that must be reorganized. To say that Nigerian unity is not negotiable is a historical fallacy. In fact, that historical fallacy is born out of ignorance and self-deception. For Nigeria to survive, it must be restructured. What we've come here to do is to discuss on how to move Igbos in front. It has come to that now. So, it is important the Igbo team also meets in another way, coming together to think out the way we have to survive. We need to survive in this country. The threats are real, very, very real, from several angles. Those of you who farm, you know that there is threats in your farms right now by several ways. But the one you know is the one of the Fulani herdsmen in your farms. I guess you know that. It is important that we come together. It's part of what we've come here to discuss. We come together to find a way of defending our people. Iwe, President of Nigeria, 2023. Anyị ebulu mmadụ ụfọdụ ikpere. Anyị alọbi ndị Yoruba, lọbi ndị Hausa, lọbi ndị Middle Belt, jee gburu ndị South South ikpere. Anyị ga-eme ife niile anyị kwesịrị ime. Anyị ewe mana Judge Bezos prepare for the worst also. Emecha anụ anyị ebe niile anyị kwesịrị ime. Ewe ejuwa anyị na anyị ama president. Then anyị agwa na ha jụrụ anyị bụ citizens of Nigeria. Yeah, we have been the final push. We have been pushing us very high out of Nigeria. But that will be the final push. We don't want it to happen. We want to win. We want to restructure. All this, hoping, as our man from God said, that God in heaven has heard our cry. In Jesus' name. Amen. I want to start by mentioning the urgent need to attract every hand, to engage every effort in the campaign to restructure Nigeria. Because it is of existential importance to the Igbo nation and to the very survival of Nigeria itself. The fact, in fact, is that short of the blood and mayhem that preceded the Nigerian Civil War, what confronts the Igbo nation in contemporary Nigeria today is, in historical terms, as dire as those dark days of fear and anxiety. Those days of uncertainty leading to the declaration of Biafra and the commencement of civil war. During that era,
The word survivor and the period complemented each other. Have you noticed? The word survivor has crept back into Igbo expressions everywhere you find an Igbo in Nigeria and even in the diaspora today. The Igbo are hurting and hurting badly. It is not just because of marginalization, as some people say, exclusion. It is mostly for the creeping occupation of our land, of our farms, the blatant humiliation of our people on a daily basis. Please, we should understand that that is the real existential danger to the people today. Now, the Equimerian Square Declaration in Oka took place in May 2018. It was a recognition and acceptance of some immutable facts. That Nigeria is a country of diverse peoples, we can't deny that. That we have different tribes, tongues, cultures, religions, and worldviews. The founding fathers of Nigeria, I don't need to name them, but you remember Azikiwe, you remember Awolowo, you remember Sardauna Sokoto, to mention just a few. They recognized this fact and accepted that diversity is not and need not be a cancer curable only through organization, through secession, or permanent state of coercion to hold unwilling peoples together. They therefore established a federation where diversity could be a source of strength. Diversity could be a source of growth and shared prosperity. Mr. Chairman, the President General of NSND, distinguished visitors, ladies and gentlemen, the issue of Igbo presidency started long ago. But it has been building up, so past efforts have helped. But we've reached a level that it can go back. I want to state first and foremost here that we are demanding our rights. There is no question of begging. We cannot approach this issue with lamentations. We ask for it, we pressurize for it, we push for it, because we will get it. I have listened to so many speeches, people who approach this issue from different angles. They are not wrong at all. Because in a struggle of this nature, many people perform within the limit of their reason. They are all welcome. What I want to lay emphasis on is, we are asking, because we've waited for so long. Even those who fought the Civil War against us, many have seen the sense from which we fought. Now, I don't think it was hate any group at all because of the Civil War. In any case, most of the people now didn't even understand the Civil War. They were too young to appreciate. Since then, there have been friendship cut across various routes and angles. Many Yorubas, because I've noticed you've been mentioning Yorubas so much, have agreed, have come to support even the movement. There must be a good president, even if he's not good enough. I don't agree with that. If we want a president, we want a president who can perform. Not only for the Igbos, but for the whole country. That is the only way that we will have a chance, and it won't be a single chance.
chances of us producing presidents. Therefore, well, as you can see, I came a little late, and I wouldn't have to repeat all the speeches that learned professors and the politicians who have more time to talk have done. And therefore, just encourage everybody here to put his hand on the plow and not going back. Thank you very much. Let me put it this way. I am convinced that on the Igbo agenda today are the restructuring of the Nigerian Federation, the rise of the Igbos to aspire to lead their country in the capacity of the president, the development and growth of Southeast. These, I believe, are the main items on the Igbo agenda. These items are not mutually exclusive. On behalf of the leader of the Yoruba World Congress, Professor Senator Banji Akintoye, to all our brothers and eminent citizens of the one of the most industrious, determined, creative, and resilient nations on the surface of the earth, the Igbo nation, southeast of Nigeria, who are assembled in this August summit. We wish you the greatest of success as you strive at this summit today and hereafter to disdain, fine-tune, and concretize the responses of the great Igbo nation to the titanic challenges facing all the citizens and all the peoples of Nigeria today and facing the country of Nigeria to which we all belong. We come in the spirit of the handshake across the Niger, which we, the Yoruba, and the Igbo nations graciously undertook together many months ago to inaugurate a new era of brotherhood, brotherliness, cooperation, and collaboration between our two great nations, two of the greatest nations of Nigeria and of Africa. This is and make now organize World Igbo Summit every year. Onye mara elulo iji okwu na okwu na-aba n'ife anyị gara tata mmadụ na ndị agbara okwu nke abụọ nke izizi ọrụ nke Igbo kwahara fa na-eme ije na dọọ na geeti ebe a na ị ga-afụ chancellor of this university ebe ọ nọ na-coordinate n'ọrụ na-ajụ onye ọbụla bịara ike omeni ife a ka bịa ebe a ka asị na ọbụla ihe onye mere ekwu okwu n'onye wetara ife eji mesi okwu ọ na-atụ ya ka baghị gaba n'ihu anyị bịa taata ya na ndị mahadum a led by their vices wee rụọ nnukwute ụlọ karịrị nke anyị nọ n'ime si n'ọdụ Igbo si wee kụzibe maka ife gbasara Igbo si anyị wee mmemme mitin ana m enye ya ugwu a na tupu m arịtuere ọkwa ya next one year ma ọha na eze ga-abịa ebe a mee mitin ugboro ugboro biko ndị a na-eme summit a fenyere ọha na eze aka n'ụzọ pụrụ iche ife niile anyị na-ede United Nations, other world organizations like the EU and the AU and ECOWAS iji na-egosi ife a na-eme anyị n'obodo a nsụkọtakwaba anyị nsọ aka ọzọ maka na ya na-agbalụ n'afịa ife niile anyị na-ede ọ bụ ndị a na-ede kpokọtacha dịka onye akwụkwọ isiokwu ebe a ndị nọ n'ụlọ ọrụ falụ jee n'obodo ebe ụlọ ọrụ tụwa onye ọcha na ọtọ mara ife o ji eke odebe ọfọma na chịkọtacha alụ ma olie ka ndecha anya fasịlụ afa maka na ndị Igbo niile mara ife decha ife si ndị vaịvaị na-egwu echu nta ọ na masa nwere mmadụ ife wepụtara ma aba mana ife afa na-ede amụtara mkpụrụ dị iche iche
Nigeria into Egypt and announced at an international arena, not even before the floor of the National Assembly, that every African who wants to come to Nigeria is free to come. What are the immediate implications of this? Now, there are Muslims on the periphery of our border who have waged the war against Nigeria under the power of Boko Haram, using all kinds of support from international terrorist organizations, maiming and killing our soldiers and our civilians, hoisting their flags in various local government areas in Borno and Adamawa states, deposing traditional rulers and local government councils, treasonable acts. We have now opened the borders for them to come in as ordinary civilians and then permeate every nook and corner of our country and begin the real insurgency in all sectors of Nigeria. Does it make sense? No. Number two, even in our sub-regional records, there is a protocol of movement, which is a treaty of records, which has no national application until it is adopted by the National Assembly and enacted as a law. Can the president of a democratic country suddenly subject a protocol that was adopted and enacted as a law as something a mere presidential declaration can cancel? It only requires the National Assembly to repeat that law for it to work. And without it sitting, our borders have been open to them. There must be some other objective. The objective is to Fulanize Nigeria. And we say what? No! Never in our lifetime will it happen. Let the world go out there. We are not afraid. And let no one take us for granted. We've been subjected to a similar situation in the past. But today, we are not just the only ones being subjected. The South is occupied, the Southwest is occupied, the Middle Belt is maimed every day. And not one of them is being prosecuted in any of our courts. But our children have been declared as terrorists. So they have been detained for how long? And Dasuki has been detained for 4 years without trial. This is not a country with jungle justice. God, there are so many of us who can now yet. But we have shown our confederates in Yoruba and the rest of Nigeria that when you believe in something, God gives you an response. We landed food, drugs, and ammunition in Uli. They bombed and sacked the airport every now and again. It took us a matter of days to rebuild. We built communication systems. We spoke to the world and the world spoke to us. If you went to Grigori University in Bosnia today, you see the Ogbonigbes that we built. We see the rocket launchers that we built. I can't believe you. Bukayi bagite mwana different chelayi mpade ndi borusi to na ngota nki sisipo ifedo ebo na ko economics neni lo ba onwe luzo na ngata onwe no rewe ne bibo so so trailer ne bibo so you choose that they choose baby. Now, name our water. Uno mani village. I can't even water. Obrosu do ako ndo buy. I registered in primary school 62 years ago. So I was in water. I know why kids go back arithmetic, geography. Bible knowledge, general knowledge, of Russia and India. Name of Ghana on Netherlands.
About the 14th largest economy in the world today. But area Nigeria with 34,000 square kilometers, half of one state in Nigeria, Niger State. But it receives $100 billion every year from export of vegetable and milk. $100 billion. The whole oil in Nigeria has never exceeded $70 billion in any 1 year since we discovered oil. If Nigeria is red and cannot exploit its potentials, it's because of our economic and political structure. Why are we the 6th largest exporter of oil in the world and the great exporter in Africa, but the largest importer of petroleum products in the world? Why is no refinery working in Nigeria? Why are we paying so much for petrol and diesel and kerosene? And our rural dwellers queue up in line just to buy kerosene. Why have we no game reserves in Nigeria? Where are our car companies? Peugeot Automobile is dead. Volkswagen plant is dead. The truck plants are dead. The refineries are dead. Between 2009 and 2011, our bill for subsidy increased 10 times without our cars increasing 10 times. Without our population increasing 10 times. Because of vested interests. Because of an amorphous federal structure that cannot supervise the whole of Nigeria. M.S. Sanusi gave a speech where he told us that he got a managing director of a bank who had stolen $1 billion. And the only investment he made was in properties all over the world. He got another one who has stolen 148 billion naira. And by the time the High Court was going to give judgment, the judge was suddenly promoted to the Court of Appeal, and the case has never started. This is the Nigeria we live in. Because we have been told everything we should hear today by Ambassador Jalo. Man, even they make a young do ourselves. I be about I just go this so good. I got all over there. I get the comments. I can jam me for even in night and about one in a man. All of this. Now, soon, even the na dunwe. I'm talking this to share the going on a calata. Makana, I don't see now smoking and small about the time. Mgbe si ana anyị ogini bụ ife dị ike na-adị n'ụlọ ọsọ ụmụ na-ekere egwu igbe anyị na-eme ya uru na ọ na-eme mkpọtụ ka anyị si eme mkpọtụ na anyị ama na-anụzife anyị mana mkpọtụ igwe nọkọtara wee na oweta abarakata ego igbo na-akpọtọ nda igwe mmanụ na nwanyị ọdụ abụrụ na ọdụrụ ike ọsịmụmụ na mmiri anyị ga-agba aka na anyị ji afrọsh latrin nke ọbụla na anyị ji afọ akwa anyị ji esi nri na anyị ji agba flawa mmiri na ọ dị ka chingom nọ n'ọrụ n'ebe ọbụla ịtajiri ya ọ na-eso ya ọ dị n'ụwa mana mbọsị iwe were o ji wee gosi na ife dị ike na-adị uru ụgwọrọ ife ndị ọcha na-akpọ flọd okporo obodo ọsịmụmụ na-ana n'ori Jesu Kristi ma ọ ga-eri anyị ncha na anyị na-akọta n'ime na anyị na-alụsọ ka wee dị ya ife niile bụ ife si mmadụ na-apụta n'arụ a na-achọrọzi ka ya na mmadụ biri awụnye ya ọ na-eme mkpọtụ anyị nwe iwu ya ogbe ịkọ anya na onye gị sịma ọsọ nwere iwe oweta ife ndị obodo ọcha na-akpọ volkan lava ọkụ esighị apụta gosiri na ibe dị ike na-adị nro ya igbo amaghị unu dị ike ibe Chineke nyere unu bara ụba ụtakịrị dị nro ya anyị na-abịa n'ebube anyị yeye bụ ije nwa agbọghọ ije
What does it mean? Yeah. But many things. If you go see a JJ, only take on that. Now why if you come up and ask a JJ? Okay, you ever tell about you? See, I can be a man can answer. I don't like. What is so cool? Humility is a sign of strength. Onye kunye n'ụtọ fọm our organization, onye amụzikwa n'ime, onye professor ya. Ndị na-ene anyị sị, ọ ndị aka gara na anyị ọchịchị. O nwere ihe ara ife ime. Ọ bụ ife ga-asụ anyị ncha niile. Ọ ife ụfọdụ n'ime anyị jere agha afọ jiri je. Mana ọ bụrụ sọsọ ofu ụzọ ka esi achọ ụzọ ụwa. O nwere obodo nnukwu n'anya 2 times in a generation survive for him. O nwere anya eji ụbụrụ ahụ. Ọ bụ ya nke anyị ga-eji ụbụrụ. Ọ bụ ya ka anyị kere chọọ ka ndị anya na-afa nọ na ndị anya bụrụ ofu. Ka ọ bụrụ ka anyị sị na ọsọsọ anyị ma na-ekwu ife a na-ekwu. Ka ndị ọzọ na-ekwu ya atọbaja na-aga anụ anya amarọzi ndị a ga-amụsa anya. Ageje na ọdịda anyanwụ, ageje na ibere na mba mmiri, ageje na ndị Igbo, ageje na ndị Igbo maka fee erika akwa na anya mmiri ụfa. Ndị na-achụsi anyị nọzi na minorities. Nwayọ. Mmiri dị ọkụ eju oyi. Onye nwe anyị mee ka ime uche gị bụrụ nri mmụọ ka abụghị ime uche gị. Opurobios Igwe Ejenga Kwadum mgbe dum a na-ajụ m ajụjụ ihe mere ji wee dị mahadum n'ala Igbo. Anyị awụ ndị agụmakwụkwọ itinye mahadum ịgụ akwụkwọ n'ala Igbo dịka ndị obodo si na-agbalị na-eme ka obodo ha dị mma ka a na-azụpụta ụmụ ha. Onye Igbo mee ya onwe ihe ọjọọ ọwụ akpịrị ogologo ka ọwụ, so anyị so ibe were zara aha ibe were mee mahadum ka ndị Igbo were nọrọ na-agụkwa akwụkwọ kacha nke gbasara mmụta sayensị na teknụzụ. Well, nwanna m asị na o nwere ebe obodo ebe asị na ebido gawa ya na onwe ụzọ esi aga ya dị mfe. Onwe ụzọ esi gaa ọnọdụ a ihe ọbụla a na-eme ka ọ dị mma ka ọ dị mfe. Ọ bụrụ na ikweghala na ị ga-aga njem a alakwala azụ, so anyị kwere na anyị ga-aga njem, anyị na-agakwanụ njem a ọ dị osiri ike anyị na-aga ya, ọ dị mma anyị ga-aga ya. Ihe a bụ ọrụ Chukwu, ọ dịrị m na gị. Ọ dị maka ịbịanụ anyị kọrọ mgbe ha bịara nwere agaraga ụlọ erụpụtara akpọrọ Igbo ka ihe kpaliri mmụọ maka ote gaa na-achọ ụdị ha chọrọ ihe kpaliri mmụọ iji bebe. Ndị Igbo bụ oke mba, mana oke mba ha a na-azụzi ya n'ekwu nwezi onye steeti gọvanọ mgbe federal gọọmenti nwee mahadum ga-asị ka arụọ ihe gbasara anyị n'ime ya. And anyị wakwanụ mba arụta ihe mahadum sizie ka ndị Igbo were ebe a nwerekwuo mahadum a ebe a na-amụ maka ha, amụ ihe ọbụla gbasara ha ka ọ bụrụ isi injin, bụrụ isi ekwu ya. Mgbe ọbụla ekwuru ya, ndị Igbo asị na o nwere ebe ha na-eme mgbakọ. Onye ọbụla bụ nwa afọ Igbo ebe ọbụla nọ na-ekwu okwu Igbo, unu nwee ngalaba unu ga na-aga na-eweta ihe unu dere, ihe bụ isiokwu unu ka e wee tinye na ihe a na-akpọ library, ebe onye gbacha ya bịa hụ ibe ya dere ya esi ebe ahụ akụ lere ibe ya anya kụwa, enwelere ibe ya anya kụwa. Onye tote bịa n'Igbo Renaissance of this our university, Gregory University, ya bịa hụ ihe ndị tọrọ ya anọ ndị mgbe gboo tere gbasara ndị Igbo, ihe sizi ebe ahụ kụrụkwa na-aga. Maka site mgbe anyị jiri wee nọkọta na 2014 confab, ebe ọbụla ịkọrọ aka asị gị na enweghị akwụkwọ ndị Igbo dere, ebe ọbụla ịkọrọ aka asị gị na enweghị ihe ụmụ nwanne gị niile dere. Ọhịa niile ka anyị gbakọrọ aka sị ka anyị mezuo ya ka o ree na
Summit. Ndị Igbo na ha nọ ha na ha mịta mkpụrụ. Hey, mkpụrụ ka ọ na-amịta dị egwu ịma anyị na-ekwu ya dịka a na-ekwu ihe ọbụla e mere na ebe a dịka nsị gwa gị mgbe gboo ihe ọbụla bịara uturu kwuo fesi cave ebe nne m Chukwu si wee mụọ ndị niile bụ ndị Igbo onwe okwu ya n'ala azụ ile anya na brochure eji wee mee ihe today ị ga-ahụ na page 40 ego ị ga-ahụ na decision ndị Igbo emere na World Igbo Summit bụ ebe esi aga onwe ihe na-akacha ụtọ ka ndị Igbo gbakọọ okwu ka ha asị na ọ ga-eme ka esi kwu ya. Naijiria na-eche ihe niile e kwuru n'ụbọchị nke taa abalị n'echi na-abịa na mgbe a ga-ede ihe ndị Igbo kwutere. Aga m ndị Igbo ga-ekwucha ndị niile bụ ndị isi na ha ekwu ihe a chọrọ ikwu so mgbe ha na-ekwuchazi okwu ada Ọ dị ma anyị na-achị azụ na ya bụ anyị ma na nwere atụmatụ etu a ga-esi enweta ihe a na-atụ ebe ahụ mana onye ndị edemede ma ọ bụ ndị na-emepụta ihe dị agha gbasara enwere ohere ụmụ ha imekọ ọnụ dịka na onye chọọ na ya chọrọ ka edowe ihe maka ụmụaka kedu atụmatụ unu gbasara ndị na-emepụta ihe dị agha ma ndị odide ma ndị omume nwanna m onye ọbụla bụ onye Igbo a sị na ebe a bụ mahadum ya ọ ya mere ịga n'Igbo Renaissance ihe ọbụla bụ ọnọdụ onye Igbo n'ebe ọbụla nwee ụlọ ọrụ nke ya nwee ebe ọ ga na-anọ na-ezipụ ozi ya emebere ka ọ dị otu ahụ onwe nwa ọbụla bụ onye Igbo na-eme ihe ọbụla ọ na-eme ihe a bụ mahadum ya onwe ihe ọ chọrọ ka e mere ya a ga-eme ya na mahadum a onwe ihe ọ chọrọ ka o si na mahadum anyị mere ndị mmadụ a ga-emezu ya n'ihi na a na-agate aka etinye aka n'akwụkwọ maka ya onwe ihe onye ọbụla ọ chọrọ mgbe edemede ma ihe ọbụla ị chọrọ itinye ebe a tinye anyị nọ ya. Ọ dị mma ọtụtụ ndị mmadụ etonaghị maka anyị mana ọgwụgwụ akacha nwee ego mana obi iji eme maka ya bụ mmemme ị na-eme gwamgbo ọ na-ajụ na nwetakwa nkwado site n'aka ndị Igbo ọzọ ya bụ ihe na-eme ọnwe ihe ga-aga n'ihu ma ọ na-egbu aka ị chọziri ka enyere ha aka biko ya bụ ihe ogbuo aka nke na ịchọrọ ndị ọzọ ka ga na-eme ya n'aka ọ bụrụ na mụnwa na-eme ya onye na-eme ya Jehova n'eluigwe ọ ga na-eweta ihe eji eme ya onye ọbụla akwụkwọ nwa Igbo chetara na ihe a na-eme dị ya mma tinyere m aka ọ ga-adịkwa mma iti ikwe ọ ga-adị n'ihi na onye kere me na gị bụ onye mere ihe a na-eme so ụjọ adịghị ya. Ihe a afọ ya batara ndị amụma na-ebu ndị okwu a na-ebu kedu ndị na-emepụta anya na onye ọbụla bụ nwa afọ anya n'afọ ọnọdụ ndị Igbo na-ara ahụ ọnọdụ ndị Igbo ihe na-esiri a na-agba achụ ha ebe a mana onye kesiri ike ekesigo ya ike and na-agwa ndị Naijiria anya na ha bụ ndị agbata obi anyị niile o nweghị ihe ị mere megide onye Chukwu tere mmanụ o tee gị mmanụ o techago gị mgba n'efu ka ndị iro na-agba ọya ka ọ dịrị ndị Igbo nụ ya nụsị ike o nweghị ha na-ekwute ihe ọzọ ndị Igbo ga-adịrịrị Naijiria ga-adị esikwa na ya ga-adị Igbo adịrị na-aga Igbo a na-emebi emebi Igbo a na-akwa ala imo ndị ọma ha na-agba mbọ agbasi ike onye ọ na-afụ ndị na-akụ egwu si ya fụgbuo ya asị m ọ ga-adịrị onye nta dịrị onye ukwu mma ikwenyere na ndị Igbo ọ ga-adịrị gị mma ịkpọkwanụ ndị Igbo asị gara Chukwu alụwa ọgụ dị n'ime ya. Chika ibe na-eme Mrs. emume enwerekwa oyili enwere na-enwe bụ na emume a chịkọtala Igbo niile bụ Igbo nọ na mba ụwa niile maka na akpọrọ ya n'ọnụ oyibo World Igbo Congress a na-eme n'obodo ndị ọzọ dị iche iche na mba ụwa niile wee bulie nata maka na ị na-eme ife ọbụla ị na-eme ma ị batara n'ala Igbo ike bidoro na otu o si bata n'obodo a bụ Sofu Chukwuma mana aṅụrị nwere bụ na onye ehibelie bụ Chancellor mahadum a bụ Prọfesọ Greg Ibe enyi abịa ya nwagidere ya
o jiri o mere aka pekepeke o gosi no nwa afọ Igbo ka ọ bụ. Unu mara nwere ife dị iche na nwa afọ na nwa azụ Igbo. Nwere ndị bụ azụ Igbo, nwe ndị bụ ụmụ Igbo n'onwe fa. Nyanwa bụ nwa afọ Igbo. Dian. Onyanwa ka nnekwu maka ya. Daalụ nọ. Okwu dị keke. Ndị kwuru okwu, especially President General Hanese and Ambassador Dako deliver keynote address. People who can define Lord's emphasis can some of us to input on some of the things he said. The first emphasis one in the as support of Brienne Wado, the presidency Nigeria will be. Radio and television, airport, na restaurant, na bus. I got up in Nigeria. Na I knew I presidency. Ka adịghị nghọta ọfụma. Ihe a bụ nzukọ Igbo bụ Igbo. Ndị Gregory University na-eyiwe kwa afọ. Ihe a bụ nke ise a na-eyiwe. Mkpa ọ dịwo na ebe a ka a na-achịrịkọta uche otu Igbo ga-esi gaa n'ihu. Otu ihe pụtara n'ime taa bụ na Igbo kwetara, Igbo nọ ebe a bụkwa ndị bụ ndị nwe Igbo si na ije 2023 anaghị ga-eji ya, na agaghị eji ụjọ ji ya, na anyị agaghị eji ya olewe anya n'azụ, na anyị ka o ruru echi Naijiria anaghị ga-achị ya. So ihe ihe pụtara n'ime okwu taa. Ihe ndị ọzọ pụtara na bụ na ga-edozi Naijiria edozi. Ga-eme ya restructure. Mana gịnị mere ọtụtụ ndị anyị họpụtara ụfọdụ n'ime ha enweghị onye anyị kwuru ebe a, ọ dịdị ka gasị na anyị yi azụ afe ndị n'ebe a, maka ndị anyị tụnyere aka pụtara na-achị ugbu a enweghị onye afọ. Ọ dị mwute na ndị a họpụtara nke ka nke ndị gọvanọ anọghị ebe a, mana agaghị etufu ha etufu. Ihe a ga-eme, a ga-achọwakwa ha maka onye ekweghị na ya ekwetara ya. Nnachi Igariwe ọ bụ onye chịrị Ọhaneze, the last one before onye nke na-achị ugbu a. Akwara m onye Afikpo na Ebonyi steeti. Ọ dị mma. Biko ihe ọbụla kpọkpụrụ oke mmadụ dịka gị, kedu ihe anwụ ji na-agbara ọsọ ehihie taa? Ha bịara ikwu okwu maka ọdịmma ndị Igbo. Ha sị na onye ndị iro nọgbara na-eche ndụ eche. Ha bịara ọkpa ọganihu anyị nke ji eme n'ihu adịrị ndị Igbo ma ha bịara. Ọ dịghị ọzọ anyị plan ga-ekwu ihe anyị na-eme bụ ọdịmma ndị Igbo nke ji eme kwere na ndị Igbo were olu anyị na-ekwu okwu ha bịara. Ọ dị mma. Ịnwa bụ ndị a mụrụ kamgbe a nụsoro ọgụ nụrụ na enwere mgbe ndị Igbo nọ n'isi. Mechazi ọ dịka gasị na-asịzi anyị bịa ọkwa na ụfọdụ na-akpachapụzi ya akpachapụ. Kedu ebe mmiri si banye okwu Igbo gwụrụ ka ekwenekọ a ga-esi kwuo onye ukwu gwara n'ụdị n'ọnọdụ ndị Igbo nọ na Naịjirịa ugbu a? Anyị na-elekwa n'ebe o megidere anyị, anyị na-elekwa n'ebe anyị shagara anyị. A na-ekwa n'izi ndị isi ọgụ fụta ime ihe ndị Igbo mere. Ndị Igbo dị egwu. Esi ọgụ bata. Ndị Igbo enyekọrọla n'ụzọ dị iche iche. Ihe mekwara ahụ anyị ga na-ele anya eleda n'ala. Ọ bụ eziokwu na ihe mebiri. Betu nwekwara ebe anyị na-eme nke ọma. Mana anyị nọkọta ọnụ, a ga-ekwu otu a ga-esi gaa n'ihu. Ha bịara ikwu. Anyị adịghịala n'otu ihe ga-adị mma. Mana adịghị n'otu ahụ ofu nsogbu ndị Igbo mere na ụfọdụ na-asị Igbo enwe eze, ụfọdụ na-asị ịdị n'otu ahụ adịghị n'otu ahụ. O si n'aka ndị na-achị anyị gosi na anyị nwabụ ndị a na-achị. O sikwa n'ụdịdị ume anyị. Ị ga-akwa nọ n'ime ezi anyị ọkwa otu ọ dị. But anyị na ha amụta, anyị na ha agwa ndị anyị na ha ga-echenji because anyị bịa nọdụ n'otu. Okwu anyị dị n'otu, a ga-enwe anything anyị chọrọ. Igbo bike nkwa ihe anyị na-ekwu na anọkọ ọnụ anyị adị ike. So Igbo bike ebe onye na ebe onye ọhụụ onye abịa ekwu nke onye abịa ekwu nke anyị bịakọta dịkwa n'otu anyị kwuo okwu onwe wet. Aha m bụ
Surveyor Chief Ibaja Eze Sunday. Daalụ. Ịhụlanụ mmemme anyị bịara na Award Igbo Summit. Obi dị anyị ụtọ na ịbịara. Gịnị ka ị nwere ikwu banyere isiokwu mmemme a bụ Igwebuike? Ọ bụ ihe kwesịrị ekwesị na ndị Igbo nọkọtara ọnụ maka asị na anyụkọ mmamịrị ọnụ ya agba ụfụfụ. Gịnị bụ ndụmọdụ gị nyere ụmụ Igbo n'ebe ahụ bụ ndị ga na-ele ihe onyonyo na mgbe awa? Ọ kakwa ofu ihe a na-ekwu na ọwụ Igwebuike. Ihe niile ndị Igbo niile mere na Naịjirịa ọwụ Igwebuike ka anyị wee mee. Anyị hapụghara Igwebuike ahụ owu ebe anyị ji azụ aga. Ngwa gịnị bụ ka isi hụta mbọ Prọfesọ Gregory Ibe na-agba ịhụ na ụmụ Igbo niile ebukọtara ọnụ? Nwa afọ ka ọwụ akụrụ ụlọ. Ọ bụrụ na ụmụ Igbo nwee ike ilele Prọfesọ Greg anya ka o si akpa agwa ga-ahụ na ụdị n'otu anyị na-achọ, ọganihu anyị na-achọ, ịnyụkọ mmamịrị anyị na-achọ, ga-ama na ha niile nọ n'ime Prọfesọ Greg. Ọ bụ ịṅomi agwa ya ka Igbo wee dịrị n'otu gaa n'ihu. Ịma na agha awụrụ ezigbo ihe ma ndị Igbo si n'agha afụta afụfụ ọnụma jiri onye ọbụla obi wee na-agba ọhịa ụzọ oke n'ụzọ ngwere n'ọhịa. Ọ bụ ya mere obodo ji wee mebie. Ọ gịnịkwana onye ọbụla ndị nwere onwe anya ọ bụ ihe Chukwu ji anyị gbasara mana ịmakwa na Chukwu anụ n'eluigwe anyị na-efe. Onye anụ n'eluigwe ọgaranya na-akpọ n'ala. Ichedekwa mgbe ụmụ Izrel gbasara o nwekwe mgbe o ruru ya sị na akwa unu abana m na ntị ya chịkọta ha. Chukwu nọrọ ya. Ọ bụ ya na-ekwe na-apụtasị na ọ ya na-emetụ ha aka n'obi. Unu ihe onye prọfet kwuru ọzọ ihe ọbụla anyị na-eme mgbe anyị ejiwe Chukwu buru ụzọ onwe ebe anyị na-aga maka anyị ga-eji Chukwu wee buru ụzọ. Ọ ga-emetụ onye Igbo ọbụla aka n'obi ka anyị ghọọ nwanne. A ga-eto ya ọ dị ike, ọ dị mkpa asaa. Ihe ọ na-eme anyị na ha agwa ndị Igbo oge ha jisi ike na-emekwa otu ọ na-eme. Anyị na-etonye ya hinne, anyị na-etonye ya nnukwu. So ọ dị ike. Abụ m Alhaji Ibrahim Ogbonnia Ama, the Honorable Commissioner representing Southeast na National Hajj Commission of Nigeria n'akọ Ikeji na Abuja. Ihe kpọrọ m bịa ebe a bụ ịbịa gee ntị na ntụgharị uche ndị Igbo niile nọ n'ụwa bịara ịtụgharị ka anyị esi ala Igbo a na-aga n'iru. Anyị enwe ike na-solve our problems ka o si na-adakwasị ndị Igbo. Onye ọbụla bụ onye Muslim bụ onye Igbo na-akwadoro agamniru ndị Igbo abụghị ezigbo onye Igbo. Anyị bụ ndị Muslim ndị Igbo na-akwado the Igbo project 100%. The Igbo project nke bụ restructuring na ime ka onye Igbo bụrụ onye isi ala Nigeria. Ndị Muslim niile nọ na Nigeria n'ụwa niile na-support ya. It's our right, ọ bụghị privilege. It is our right, ọ bụghị privilege. Ihe ọbụla nke kpatara na edinayigo ndị Igbo for so long, this right is overdone. Ekwesịrị inye ndị Igbo ohere ka ha gosi amamihe ha ji bụrụ Japan of Africa. Islam bụ a universal religion a na-ekpe n'ụwa niile, ma ndị Yoruba, ma ndị Hausa, ma ndị Igbo, ma ndị Arab, ma ndị ọcha, ma ndị Israel na-ekpe Islam. Onye Igbo adịghị iche. Onye Igbo na-ekpe etu onye ugwu si nabata Islam na Nigeria ka onye Igbo si nabata Islam,
maka na Muhammad abụghị onye Hausa, ọ bụ onye Arab, onye Mecca. So etu a mụnwa bụ onye Igbo sikwa wee nabata okpukpere Islam ka onye ugwu si nabata okpukpere Islam. The only thing bụ na onye ugwu bụ ụzọ nabata okpukpere Islam wee jidegidesie ya ike. Mụnwa na onwe m bụkwa onye Igbo wee fụ na ọ dị mma wee nabata okpukpere Islam. Na-ayọkwa ụmụnne m ndị Igbo ka ha hapụ ịdị na-eche na ndị Igbo bụ ndị Muslim bụ ndị sabo, na ndị Igbo bụ ndị Muslim bụ ndị na-amụta ihe na-eme n'ala Igbo na-agwa ndị ugwu ọ asị ka ọ bụ. Islam bụ a universal religion. Onye ọbụla nwere right ikpe okpukpere ọ chọrọ ikpe. Seriously, ndị Igbo adịghị ekwe enye ndị Igbo Muslim ohere n'ihe gbasara ọchịchị obodo maọbụ ọchịchị gọọmenti. A na-ewere na ndị Igbo bụ ndị Muslim na-enye ha ọchịchị nọ ndị Hausa ka e nyere ọchịchị. For examples, abịagodo na appointment n'ala Igbo, ụmụ obere appointment a na-enyegasị na local government, ndị Igbo nọ n'ọchịchị mere prefer iwere ọchịchị ahụ nye ndị ugwu. Ha sị gị na ha nye onye Igbo bụ onye Muslim ọchịchị emere ya empower ka ọ hapụ ịdị na-ekpe okpukperechi ndị Igbo. Ihe ndị adịghị mma. Anyị bụ ndị Igbo kwesịrị ka anyị jikọọ aka ọnụ dịka etu ọ dị na ugwu Hausa dịkwa na ala Yoruba. Ha jikọrọ aka ọnụ abịa na northern interest, ma ndị Muslim ma ndị Christian bụ ndị ugwu ejikọọ aka ọnụ wee chụbagide ihe ha chọrọ ịchụta. Ha chụtezie ya chụba n'ụlọ ha gbaa ya okirikiri. Ndị Yoruba the same thing. Ka ezi ka ọ ga-esi bụrụ na anyị nwa bụ ndị Igbo kwesịkwara ka anyị kpọbata ụmụnne anyị bụ ndị Igbo bụ ndị Muslim fugoro ihe nwere ike mara ebe ihe anyị na-achọ dị. Ha nwere ike ọ bụrụ na ndị a anyị na-achọghị ka ha bata amaraga ebe ihe ahụ anyị na-achọ dị, ọ ịkpọbata ha dunye ha ozi si ha jee wetara anyị ihe ahụ. Islam bụ okpukperechi udo maka na Chineke bụ udo n'onwe ya. Quran kwuru si na onye ọbụla nke gburu mmadụ ofu onye dịka onye gburu mmadụ niile nọ n'ụwa. Thank you very much. Na-abịa wee gwakwa gị na onye ọbụla nke sọfụtara ndụ ofu onye dịka onye sọfụtara ndụ mmadụ niile nọ n'ụwa. Ọ bụ sọ ndị ugwu na-ekpe Islam na Naịjirịa, ndị Yoruba na-ekpe Islam na Naịjirịa. Ogbugbu a na-egbu ya n'ala Yoruba. Ị gaa na Middle Belt, ha na-ekpe Islam. Ogbugbu a na-egbu na asị na a na-egbu ọ na ha na-ekpe Islam. Onye si gị na ogbuo mmadụ ọbanye alaeze, does it mean Islam adịgo n'afọ Igbo? Abụ m onye afọ Igbo. Since 1957 ka Islam bịara n'afọ Igbo. Ọ na ndị afọ Igbo achọghị ịba alaeze Chineke, ha ji achọghị na-egbu mmadụ so that ka ha gbuo mmadụ ka ha banye alaeze Chineke. Igbu mmadụ abụọ, o nwere ndị ọ bụ omenala ha. Ịbanye na moto, o nwere ndị na-etu mma na ukwu. Ịbanye na bank, o nwere ndị na-anya mma n'olu. Ịhapụ ha were mma na-akpagharị ebe niile. O ruzie mgbe ha ga-eyuzu mma ahụ, esi na ndị Muslim. O nwere ndị ọ bụ omenala ha. Ndị ahụ na-abịa nọrọ n'okpuru Islam wee na-ebutere Islam ajọ aha. Ndị ahụ ọ bụ omenala ha. Mụ na gị na-abụ ma ndị ahụ. Ịbanye na bank, ịfụ ha na ha nya mma, gị nwa bụ onye Igbo nyere mma banye bank ejide gị. Ị na-aga n'ụzọ kwara mma n'ukwu, gị nwa bụ onye Igbo ejide gị. Mana ndị ahụ na-akwa mma n'ukwu, o nweghị ha ga-eme ha. So o ruzie ka ha yuzuo wipon ahụ ha ji, esi na Islam, ọ bụghị Islam. Ndewo my brother, ana m ekele ndị Igbo na-asị ndị Igbo ha jide ka ha ji, na ndị Igbo na-eme ọfụma, ndị Igbo na-agba mbọ. Nke bụ eziokwu bụ na ewezuga ndị Igbo na Naịjirịa nwe ihe ga-adị ka Naịjirịa. Ndị Igbo ha nwa bụ ji Naịjirịa, na-agbanyeghị na na-deprive ha from presidency, ha nwere ndidi na ofu ụbọchị ihe dị ọkụ ga-ajụ oyi. Ndewo. Equity Group bụ political parties INEC mere register na Nigeria. Anyị akaligo 45 jikọtala onwe anyị ọnụ wee na every party dịka mma bụ Mass Action Joint Alliance maja na anyị ga-ewepụta onye Igbo ka ọ bịa zọọ president. Yes, anyị akaligo 45. Equity so n'ife a na-ekwu equity, fairness, peace, justice.
anyị na-ana ndị nke kweta ekweta ndị nke ọzọ na-aka ekwetara anyị nwa bụ ndị na-ayọ Chineke maka na adị 92 political parties over 45 enwegoro, that is over half of ndị a na-ekwu na ndị nke ọzọ fọdụla afọdụ ọbụkọsọ ndị Igbo melụ ya bụ equity group ndị dị iche iche obodo dị iche iche nọ na ya. So ndị fọrọ anyị na-ekwu na 2020 na tupu abịa na 2021 to 2023 na anyị ga-elulele close to 80 political parties. So it's an ongoing thing. Anyị na-agbakele ala ebe a nọ kịta na-aga Abia steeti ụlọ ya na-eje na nke na Abia steeti ndị ọzọ agabago ya aka nji wee chọọ ịpụgbu kịta. Ụmụ Igbo ekele ụmụ Igbo jisikwa na ike unu dị ike. Igbo bụ oke mba ejirọkwa ife ji agba na ntị agba n'anya ụmụ Igbo kwunu sapee anya unu na onye ndị ilo gbalụ gburugburu na-echekwa ndụ ya nche mgbe niile ka unu malụkwa na ọ bụrụkwa ife anyị nọ n'obodo onunwa eme mgbe ya na ndị ọba anyị na-afa agbagokwa anyị okirikiri kama na onye ọbụla mepee anyị ọfụma ihe n'anya afọ onye na-amarụ na egbeli ebe o si eju anya kedu ebe o si ka ọ gwa anyị ọkọwatara eweli akpọ ndị vigilante nyefe ya n'aka n'obodo mbuzi igwe nwe ka ọ dị mana anyị nwa mbụzi na ya bụrụzi amayọ. Prọfesọ Chinedu Ositadimma Nebo. Ihe ọbụla kpọpụtara oke mmadụ kọtụrụ anyị ihe bịara ebe anyị. Mana tim ihe a na-ekwu maka isiokwu bụ Igwe bụ ike. A na-ekwu okwu maka imegharị Naịjirịa ka Naịjirịa nachinye azụ n'ụdị ọchịchị mba ọbụla, ọnụ asụsụ ọbụla nwere ike ijikọta onwe ha ọnụ wee kpaa chia izu ihe ha ga na-eme ka obodo wee na-aga n'ihu. A na-akpọ ya restructuring n'ọnụ oyibo. Ọzọ bụkwa na ndị Igbo na-ekpe ekpere ka a na-asị na olugo oke ndị Igbo iwepụta onye ga-achị Naịjirịa dịka prezident na ọ gwụcha mgbe emerie ka a ga-asị na agha Naịjirịa na Biafra ebido. Ọ ya bụ ihe anyị gbakọrọ ọgbakọ dị etu ebe a na-akpọ ụdị atụmatụ a tụrụ anya na ndị ewepụtara ndị na-achị anyị dịka ndị gọvanọ kwesịrị ọgwụrụ na ha nọ ezite mmadụ ọ bụ egwu ka ha na-atụ ka ọ bụ na enwere ọgwụ a na-agba ha ma ha banye ebe ahụ. Ọtụtụ n'ime anyị amara ihe ji ha ịna-anya ebe a efu na ha bịara egwu na-atụ ha maka mana a sị na onye kọnshensị ya dị ọcha ekwesịrị ị na-atụ egwu. Ọtụtụ n'ime ha bụrụ na ọ na-emetụta ha n'obi maka ọ bụrụ ezigbo nrọpụta ka a rọpụta ha ịnọchite anya ndị be anyị. Ụfọdụ bụ ndị emere ihe ndị oyibo na-akpọ imposition maka onye ọbụla hụrụ ndị Igbo n'anya ga-achọ ka ọ nọrọ ebe a na-ekwu okwu maka ọdịnihu na agamnihu ndị Igbo. Mana ebe ha na-abịarọ anyị rapụrụ ha Chineke, ọsọ Chineke ma ihe dị ha n'obi ha dị ghara ịbịa. Ebe ọ bụla sị na anyị kọọ nwa mmiri n'ọgbọ ụfọdụ na-egburu na-aga ebe ụfọdụ gburu na-aga ebe. Kedụ kwana olileanya ndị Igbo? Olileanya ndị Igbo bụ na ndị ma ihe, ndị kwere ekwe, ndị obi ọcha, ndị obi ọma, ndị ghọtara ihe na-eme na Naịjirịa na-agba mbọ ka ihe anyị na-eme ihe a n'ụbọchị taa bụrụ ihe ga-aga n'iru, bụrụ ihe a na-agaghị eme. Anyị na-adabere ebe Chineke nọ maka ọsọ Chineke ga-eme ka o mere anyị otu a ya ka anyị na-ekpere ekpere na-ayọ maka ọ dị mma ka e nwee ezigbote ọgwụgwọ healing na Naịjirịa. Healing ha ga-abịa. Anyị a niile a na-ekwu Biafra enu Biafra na ọ bụrụ na eme ka onye Igbo bụrụ prezident ịhụ na obi ga-ada ọtụtụ ndị ntorobịa anyị ha ama na ndị a nabatara anyị, mana ọ bụrụ na a na-achụpụ anyị na anabatara anyị na anyị ama nchi obodo a otu a ka a ga na-agakwa n'iru na-asị nyenụ na anyị nke anyị. Ọ bụrụ na unu anabatara anyị nye na anyị nke anyị. So ime onye Igbo prezident ga-enyere aka ka ihe a dajunata. Akpọ anyị oku, akpọ Igbo oku abịa gụrụ ife gbasara ọganihu ndị Igbo n'ala Igbo and then in the general Nigerian context. Ọ ya ife anyị bịa gụrụ. Ọ dị mma onye na-ekiri anyị ga-asị ote na na-eme nzukọ mgbe niile na-eme nzukọ mgbe niile na-eme nzukọ ụfọdụ ihe a na-emeta n'ime ya. Kedu anyị ma na ọnọdụ Igbo adịghị mma n'obodo anyị bụ Naịjirịa taa, mana kedu etu a ga-esi kwa onye ukwu a ga-emerịrị nzukọ before you take away action. You can't just wake up and start taking immediate action, and you will not say because when we hear Megasi, let there be no plan. There has to be a plan before there will be implementation.
And the difference from him now is that there are clear-cut strategies as to ihe game lawa ihu. Of course, ezigbo olileanya. All the women mepere Nigeria. Ndị Igbo ga-ahazi onwe ha na Nigeria. Wetekwa Nigeria back to itself. Owo ndị kpọtara ya ihe. I know how bidoro Nigeria. I know n'ihu na Nigeria before. And I got no n'ihu again. Ihe anyị na-ekwu. Maka anyị nwabụ ndị amụrụ ka anụ sịrị nụrụ na tupu anụ ọgụ na ndị Igbo nọ n'isi n'ihe ọbụla a na-eme na Naịjirịa anọkọtazi ya bụ ihe tụgharịa ụfọdụ si n'ọgha ahịzi Chineke na anyị agbagonotegwu mana kedu ebe ya bụ ihe si ewezụga agha ọ bụ ndị a na-edu ma ọ bụ ndị na-edu mere na ndị Igbo egwuzitebeghị ile anya sọsọ ofu ihe ka a ga-ekwu ebe a ile anya at the summit of this magnitude that is elected apart from interest groups, stakeholders na Libo, so it does appear that they are in the election. So all this in Libo, it may restructure Libo. I may restructure Libo, so that in the Libo. We've had a lot of people who just answer Igbo leaders and they don't do anything about Igbo interest. So we have to change that. We have to change that. Also not important that they made a restructure within Alibo. I gain strength in Alibo. Taking back Nigeria is a piece of cake. Some of us don't think that I'm a competition. What we need to do is build our own strength. By the time I build our own strength, but we have to get it right in Igbo land. That's the point. From this 2020, I'm Batara. Lawihu. Organadri ndi Igbo mma. Ihe anyị chọrọ ala Igbo wụ ọganihu. Ihe chọrọ izi ndị Igbo. Anyị abụrụ militant. Anyị awụ ndị na-etikasị. Anyị na-eji ụbụrụ. Onye isi ndị Igbo sị, onwe ha na-eji ụbụrụ alụ. Site na mbido anyị awụ ndị Igbo na-eji ụbụrụ na-edozi Nigeria, na-ebuild structure. Ọ ga-eruzi kịta asịzi anyị na-akụ nka. Ọ bụrụ nke a ga-eji nweta ihe anyị na-achọ. Ọ ga-adịrị Igbo mma. A ga-enwe ndidi. A ga-enwe nghọta. A ga-enwe ọganihu. Agụ na-eme ha. Ewepụhala agụ ha, ihe ga-adị mma. Ugwumba. Mr. Solomon Ekachukwu Mbono. I'm on your kidit, but by special grace of God, I'm the president of Aba Fitness Club of Nigeria. Nai Prof is our patron, and Ome Kaimara, on the World Igbo Summit today at his university. So as club, ndo one na ha. There's no talk is me head to as Kaiba Nigeria. I have poptaram. No stop. Yes, sir. Markasian the Aba Fitness Club. Aba Fitness Club, a sports club, a social club. It's all about sports. I am with a football section. I am with a running section. I am with the aerobics and with lifting section. So Abia come on fit in to keep your body fit and make life goes on. You switch on. Yes, because the keeping fit. Most of doctors in Nigeria deny I won't deal because everything is all about money. But as I stand now, if you can be able to burn some calories in your body system, at least when we basically hide, because now in our warm mode address, now where that you are ready to do this, do that, and when you are keeping fit, everything about you will be keeping fit. Your mindset will be sharp, and when you are discussing business as somebody defeat, I want to announce to you now, good is your limit.
ịma na ndị Igbo anyị nracha aka na-adị anyị mma ya bụ onye ngụcha sta gbakene ndị Igbo nna m bika Igbo bụ Igbo ekene m ụnụ na mbụ ana m ekenecha Prof Ike Ibe ọ dị ka eji eje mba in fact ọ bụrụ na ha zuru mmadụ 3 n'ala Igbo na-eme ka o si eme I want to announce to you na a ga-enwe a great change but ọ na ha arụ n'ọrịa ịkpọkọtasị ndị Igbo niile ọnụ ka anyị mara ebe anyị si bido maka ejewere ije amaghị ebe o si bido ọ namakwa ọya ma ebe ọ ya ana sana masị Igbo bụ Igbo ka anyị were n'ofu obi na ihe a na-ekwu na Igbo adịghị n'udo ọwụ okwu ntabi ire biko ha chọrọ iji eme ka anyị nwee ike hapụ ịdị n'udo but a na-agwa gị na Igbo budo ndị tribe na-azụ mmadụ na-akpọ mmadụ agba abụọ isetụlọ ya ndị ugwu ahụ eme ndị ofe mmanụ ahụ eme but Igbo bụ Igbo ịwachi hụ na ebe ọ bụ na anyị gbasara anyị na-awụ builder anyị na-awụ developer so Igbo ejide ka anyị ji a sị na ọ ga-adịrị anyị na mma ndewo From no other person than the highest authority of their life. Thank you very much. Can we get seated? We're very privileged to have